ụmụ ibe na ọ dị ka anwụ na-abatazi ihe na-eme mmadụ n'anya. ụmụ ibe ekene m ụnụ, ndị ndozi ọdịnala Igbo, ndị nsọ ala Igbo, ekene m ụnụ. A sịkwa m ka udo dịrị n'ụbọchị nke taata. A sị m ka m wetara ụnụ nwa obere ozi ọma n'ụbọchị nke taata. ụmụ ibe, anyị na-ekenegodo ekene ori n'afọ na nkwuo, kene ndị mbụ, kene ndị ọkpụ na ndị egede, kene ụmụ ibe ndị na-ege ntị, kenekwe ndị ka ya ege ege, kene ndị si na ọ ga-adịrị anyị na mma. Anyị agaghị ekene ndị si na ọ gaghị adịrị anyị na mma, maka adị ama amasị na ọrụ mmadụ ji wee were ọnụ mmụọ. Mba, a sị egbebere ugobere nke si ibe ya ebe na nkukwa ya. ụmụ ibe, anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo, ndị nsọ ala Igbo. Ọka agha obi banye n'ụgbọ mmiri, ọ bụrụ na ọka ha ga obi get out. Ịghọtago? Ndị Igbo nwere ọkwa ọjị, were ọjị tinye n'ime ọkwa ahụ ka ị naghị afụ ụzọ, ị naghị anụkwu ihe. Ịfụ ọkwa ọjị aha nọ ebe ahụ, nọ ya ka ndị Igbo na-akpọ ọrụ ugbo. Ịrụ ọrụ ugbo bụ ịrụ ụgbọ, to build a ship, build a ferry. Ọrụ ugbo bụ ụgbọ, ọkwa ọjị bụ ụgbọ. Na-enye anya ọfụma na nke ọkwa ọjị anya, ọkwa ha nke ndị ahụ na nke anyị anya, ị ga-afụ na ụgbọ mmiri bụ ihe ahụ. Ndị mmadụ na-arụ ọkwa ọjị na a na-arụ maka ihe a m dere ebe a. Ọwụ na ige ntị ọfụma na anya n'ihe m dere na Facebook taa, ihe m tị na ndị niile na-ekwu na adị awekini nwanne, ọwụ na ị mara about Igbo Cosmology, your awakening will end you up na nonsense. Ịghọtago? Ihe anyị na-arụ bụ ọrụ edunyere anyị edunye. Ị nwere option. Ọsọ na Afrịka ka ọ na-eme. Ndị same people na-emeghere ihe o ruo na America, or follow law of America. O ruo na Europe, o soro law ndị Europe. Because na anyị bụzi ndị ndozi ọdịnala, we gave you protocol and you violate. Nwanne, we use the natural law to follow you. Ihe niile anyị nyere gasị protocol, natural principle. If you fail them, that education, that knowledge agaghị abatanwu n'ime gị. Because first of all, before you change anything n'ụwa, you must tinye na mmiri, dissolve ya. That is absolute. Go to chemical science, you understand. Gaa na chemical science, everything must be dissolved. That is why anyị enyebeghị unu anything. Because enye gị anything na ị ga-complicate ya, ị ga-corrupt ya. Because your mind dey dissolve be ọ ka no process of dissolving. Ihe anyị na-eme bụ ihe anyị master. We doing what we have mastered already. Onye na-akọtu, onye ọbụla kọrọ tu against ndozi ọdịnala, the person will die in shame. Because go and prove yourself. Because you don't come here. Ndozi ọdịnala bring, and we brought this movement from womb. We gave birth to it, and we are going to Alanso. You got that? So onye ọbụla na-akọ akụkọ, ịda na ịbanye na line nwanne, go to back seat and sit down, or you get out. Because you mara ebe anyị na-eje. Ihe a bụrụ Igbo meeting. Ọ bụghị Igbo meeting ebe a na-abịa nọdụ a na-akọ mgbe mmadụ nwụọ ebu n'anya, ma mgbe mmadụ nụọ nwaanyị enye ya ego. This is not it. Mba nwanne, enwere ihe ime eme ọfụma, represent your department, go there and do them. Igbo were society, anybody can come there and do. Mọrọ enyemaka ga-enyere ụmụnne ndị ụwa na-atụ n'ọrụ, ị nwere ike ime. Mana ọ bụrụ maka nsọ ala Igbo have only one thing, which is Amadioha on top of it. Ịma the principle of Amadioha, bring it to your people. Ọ bụrụ na ịmara ya, kwuru na line. Ọ bụrụ na ịma the cosmology of Igbo, ịma philology of Igbo, jee banye na line. Ọgwa na isi na ịma nke ahụ isi na ịma na o zuoro gị na ofe rọrọ arọ zuoro gị nni, jide you eat them. You got to go. A sị na keke si je ekwu ya ekwuse. Mmadụ sị na ihe o nwere zuoro ya, then why are you worried?
Why are you worried? China is dictatorship. China is dictatorship. China is ruling the world. China is okay, ha na-akpọ ya. China is ka ihe gọọmenti and China na-use amaghị this nonsense ha na-eme invent. China is this, China is that. China is mono amamihe na ihe a na-achị China amamihe na-akpọ ya akpọ. China nke a, China nke a. China is ruling the world everywhere. Europeans are this, Europeans are that. Europeans still ruling. America is this, America is that. All these people are ruling with a law. Because unu ama ha na iwu bụ mmiri. Iwu is water. Because all mmiri ka eji emenyu ọkụ. That law enyere gị is mmiri. Ọ wụ nyanwa dissolve your own way of life. Give you another life. That is what iwu means. Nothing more, nothing else. Is gear. Iwu bụ gear. Gear na-eti na moto were change your direction. It's as simple as that. So ọwụ na ịdịghị ready maka nsọ ala nwanne abịa na nsọ ala enweghị limit. Ibe eto na Nnewi ka mbi onye nsọ ala proud. Kedu ihe o nwere chọọchị ọka nsọ ala mma? Chọọchị enwere information more than us. Because ọkwa ọjị ahụ ọnụ fụrụ ebe ahụ is a course on its own. That is a school or a knowledge. Ọkwa ọjị ahụ ịghọtago. Ikwe unu na-afụ unu ji asụ nri is a knowledge more than 2 pages of book. Ikwe sọnsị ikwe ọwụzi aka odo ka m ekwu maka ya. Nwanne kọmunist daalụ, nwanne mmadụ daalụ. Ọwụzi aka odo ka a ga-ekwu maka ya. Ka ọwụzi osi ite ndị a nwere information more than us. Ka ọwụzi ewu ka ọ bụ ọkụkọ ka ọ bụ mmanya ngwọ ka ọ bụ mmanya nkwụ. Nwanne anyị padara apad. Ihe mere anyị ewepụtabeghị information to the public otu anyị si wee chee ya bụ na nwanne ọ na-eme ịga ị na-anya n'azụ marakwa ndị gị na ha so ebe ha na-eje. You don't flash people with light. Onye nọ na darkness for very long time ọ pụtara anwụ disturb ya n'anya. That is why I just slow na information. Anyị chọgodiri ka those nonsense ya ha nọ ndị be anyị n'ime neutralize ya. A ga-eji menyụọ ya, a ga-eji mmiri ọkụ menyụsịa ya complete before we begin to feed them a new food. Ọwụ na ọ bụghị ya, they will become mad, complicated by themselves and get lost. Because ihe nọ ndị be anyị n'ime now virus, but na-agwa dịtị nna aghọta ya na-akọ. You must relinquish all of them. Hapụ ya, forget them. Ewuru ha ga-abara gị. As long as na ọ bụghị something ga-eme gị gana ịgasị ya gosi akwụkwọ ịchọta ọrụ nweta ọrụ na-arụ ọrụ omehafe just other one will nonsense gafuo ya. As long as na ọ bụghị profession ihe iji eri nri ọrụ bụghị ya nwanne ga ihe na ọhịa nwuru ga-abara gị. Ịghọtago? Ọsịsọ ndị gafuru destiny ga-enwe akwụkwọ nta na akara anyị. Ịghọtara? Because ndị mmadụ ama ha na any Igbo name bụ a solid information. But because of na ana Igbo akụsago iwepụta information to public dangerous. All these same people na ị na-ene anya ndị a na-awụgharị ka ozu a na-akwa ha akwa. Ọ ha ga-apara the information self na-agba. Onwekwa ihe ọ ga-eji ya eme ọ na-ekwu iche na ọma ihe ọ na-ekwu. Ọ na-ekwu oche na ọma ịma na onye a na-amaghị ọ na-akọ. That is why, because akwụkwọ nta na akara anyị, akwụkwọ Amadioha anụnwa nta na akara anyị anụnwa nyanwa ga-abụ the highest history of Igbo, the highest. Nwanne iji dị aka Holy of Holies, akwụkwọ ndị nsọ ala, the Holy of Holies. Mbanụ onye ọbụla ọwụ ha akwụkwọ a na-emetụ aka ene ha. Ịma na ụnụ na-anụ na ndị Igbo si na mmadụ bụ mmụọ, mmadụ bụ mmụọ, mmadụ bụ mmụọ. Ifubeghị mmụọ before until imetụ akwụkwọ Amadioha aka. Until ifu akwụkwọ ndị nsọ ala, then you see spirit by yourself. Because anyị na-ekwu ya otu a ụnụ na-afụ anyị ụnụ ma onye Igbo nọ nso ịmagodo chefuzie na mmadụ bụ mmụọ. People forget. Na-eche mbọsị ifuru, hey, afụrụ m ghost a na-wee ebe nwa na-eje n'abalị
mmụọ agafe nwanne nọnsensị gị na-akọ ọ bụghị eziokwu. The only thing ga-eme Igbo land then restore that philosophy of nka na ụzụ in this generation bụ only ndozi ọdịnala, no one else. onwezi onye ọzọ, quote me right, the only people nwere ike iwechighata nka na ụzụ today n'Igbo land bụ only ndozi ọdịnala, no one else. Ọ dị easy na go and build it, it's simple. We have money, anyị ji ego, ọkwa anyị ji ego, go and build it. Challenge ka na throw, I throw challenge. Gaa mee Igbo land is there everywhere. Igbo land o juru eju, everything is there. Go and do it. Gaa mee. Let me tell you how spirit work. Ka ngwa ka spirit si arụ ọrụ, gaa mee. 90% of a population, nothing. Government, nothing. People inside, nothing. M ga-agwa ka mmụọ si arụ ọrụ. That is why ndozi ọdịnala bịara for a purpose. Anyị nọkọtara nnọọ si ebe anyị si dakapụta na-ekwu akwụkwọ, na-ekwu maka ndozi ọdịnala Igbo, place Amadioha as the foundation with akwụkwọ so n'azụ. Without a book, written book about spirit, you are nobody and your children will be nobody. Without a religious book, you will be nobody and your children will be nobody. With proud. Say na m gwara gị. Because ndị a na-asị na I'm a free thinker. Nwanne, you are not anything free thinker. Facebook iji ọ gị nwee, you are not. Akwụkwọ ndị ahụ ị na-agụ ịma the foundation of those books? No. Every science you see today is religious. Every single science is a religion. Because moto, ihe na-eme moto na-aga 12 in number ka ọ dị, from plug, spark, ignition to the end ebe ọ kwụsịrị. Is astrology, is religious. Because if not, the moto agaghị arụ the moto at the first place. Because ị magoro n'Africa anyị pụtara nnọọ, because anyị nwetara Facebook, gazie na Facebook for people ka ha na-ekwu okwu na-agụzi ihe soro ha agụba, anyị etinye manyezie n'ime the information ozugbo without understanding the shit. Ndị Afrịka jere Amerịka ruo ebe ahụ fụ ka ndị ọcha na-emewe ọfụma, iwe ewebe ha sibazie na God adịghị ma God dị, Jizọs adịghị ma Jizọs ọ dị. Then become distracted from one soup to another soup. The same people na-ekwu ihe anụnwa, their name bụkwa Chibuike. Onye na-ekwu okwu a nwere ike iwu afọ ya bụ Chiemeka Ochi Okeke. You got to go. So ọ bụrụ about ihe ahụ ị na-eche, you are depriving even yourself. First of all, matagodi the reason why afa gị ji wee wụrụ Chukwuemeka. Simple. All the more important than ị gara na Facebook na-eme nonsense argument. Whether my God or my God adịghị, whether religion ọ bụ eziokwu ma religion abụghị eziokwu. That is not the case. The case is na nna gị bara gị Chukwuemeka or Chibuike. That is what is important. Why the name Chibuike at the first place? To have knowledge abụrụ ihe a na just na-ama tikatika. No. Knowledge need concentration. Useless people ga-apụta na nonsense. Very useless. Very useless. Ị mara ihe mere ana Igbo adịghị mma. I can tell you why ihe mere ana Igbo adịghị mma. Because the useless people in the land. E nwere ndị dị useless, very useless people. Anyị na-ekwu maka ndozi ọdịnala Igbo. Ndozi ọdịnala. Onye ọbụla nọ n'ụwa mana o nwere ihe na-akpọ ọdịnala Igbo. Everybody knows. How come a nonsensical nonsense mmadụ say na they are talking about religion? What is in this ọdịnala Igbo? Gịnị bụ ọdịnala? Criminals. You want me to give you information for science ka ị were gbuo ozu aha gbukwa ego die.
ozu ahụ ga-egbu gị. Ị chọghị ịba uru mana ị chọrọ igbu ozu. Criminals, no, shameless criminals, very shameless criminals. Ka eme nsọ ala, we have information for science, but only ndị nsọ ala we will give, not to criminals. With proud isi na ọ dị easy, do it yourself. Ọ dị easy, mee ya na onwe gị, do it yourself. Because anyị pụtara sị na anyị chọrọ ka ana Igbo dị mma. We want to restore our land, we want to build our land, but first of all we must change our own children in a way ha ga-esi aba uru. Na ka ebe these things were wrong. No, we came here for science. We hear you say science and technology, that's why we came. Ara gbachikwa gị ntị. Ị kpọsara m ahịa, ibidoro m ahịa. We came here because you talk about science and technology. You came, were ọnụ nkwudo ngwa gị sayensị, were ego m nye gị sayensị. Kedu uru ịbara m? Enwere uru ịbara m? Ana m enye gị information, nye gị ego, nye gị knowledge. A ga-anụ nye gị nwaanyị tọọ ihe ute, nyekwa oge amụ ị ga-eji were ya. Ndị iberibe ọ pụta echi ọjọọ ngwa ịnyịnya Igbo adịghị mma. We gave you protocol, you violate, isi mba. Ị chọrọ protocol. We gave you nsọ ala, isi mba. But ị chọrọ science and technology, the same person. I will give you money, I will give you information. Ikwuru datin ruo ebe nnọ katapọtụ ka m ma eji gbapịa gị anya, ezigbote anya gị ya. Very deluded individuals, my brother. Ọ ga-abịa asị m white Africa adịghị mma. Nwanne onye ọbụla kwuru okwu Africa adịghị mma ruo ebe na ụra azụ aka ka ị ga-eji wee pịachie ya ntị, pịachie ya ezigbo ntị. Ịma ihe o tekiri? Do you know what it takes to combine ancient knowledge? You don't know. Ịmara ihe niile anyị na-ekwu ebe a, go and cross check them. You cannot see them in the book. No book. Ị gachọsịa ya, ndị mmadụ na-akpọ na-ajụ, nwanna gwa m akwụkwọ ị na-agụ, tell me the books you read. I say I don't read any. I read my mind. My mind is the book. I don't read any. Nwere ike nna gwa gị, nwere ike ị gaghị ebelieve. Enwere m efe. I don't have time. Bịa fọzikwa book onye. Enwere m efe, bịa fọzikwa book. Ndị ga akwụkwọ m the computer juru eju. Computer is full. Ebe a na-ede ihe. Anyị enwere Igbo keyboard. Enwere Igbo keyboard ebe a. So ihe anyị na-eme bụ anyị we use English keyboard there. Abịa translate le n'Igbo. Because all those Igbo translation a na-eme na Google, we don't use it. Ọdọrọ correct. So we write them in Igbo direct. Because ị gaghị eme nwe life. Because o nwere Igbo keyboard, all would this fake a na-etinye, and that fake ahụ ga-eji nwe compose anything meaningful. And then eme translation. Because ime translation ọ dịghị correct. Ị ga-ede ya ede n'Igbo. So ya ọrụ a na-arụ adịghị. Ịkwụwa m ụgwọ, ị gaghị akwụcha m ụgwọ nwanyị na-agwụ. You can never be able to pay it till this world end. You got to, because onye amụ dị mma ama ihe onye ibi n'afọ, you don't know the tax ahead. Ị mara ihe a na-ekwu maka ya. Ndozi ọdịnala, ị mara our target. Anyị chọrọ a new place entirely to live as ndị nsọ ala Igbo. Ịmakwa ihe ọwọtụ. Ịma ihe ọwọtụ. A written document about nsọ ala and ala nsọ, the holy land we are going to. Ịma ihe ọwọtụ. Ịma ihe ọwọtụ to have a book anyị ga na-use as onwe anyị, that place we live. Owe free land. Only ndị nsọ ala ga-anọ ya biri ebe ahụ. Ịma ihe ọwọtụ. All these things have been written down, supported the book with our children, with our future. Ịma ihe ọwọtụ, you don't know. Ị nọ dibịa na-akụgheri iri juru afọ, nwere ike ịkpọ inwe ndị ori ahịa na-abụ inye ha ahịa, ha nye gị ego. O nwere ka isi wee mee 1212 ego abata gị aka. O wetezie fonu, goro fonu gaa na Facebook na-akọ nonsense. E nwere ndị na-ata afụfụ every day by day. Ifu na Igbo pụrụ ndụ, they don't sleep. Ifu na Igbo pụrụ ndụ,
nonsense. Onye jog na Facebook na-akụgheri akụ. O nwere ndị every 24 hours ha na-think how do we make this land great. We don't think about Nigeria or Fulani or nonsense. No, because those things are 5 senses. We don't go there. We are beyond the 5 senses. Anyị abụrụ 5 senses. Anyị amara ihe ndị a na-akọ. We don't know what they are talking about. Ihe anyị na-ekwu maka ya bụ how do we set the pace for the sperm inside you. How do we purify the sperm? How do we clean the sperm? Because human being, that earth ifụrụ is mkpụrụ amụ. Mkpụrụ amụ. Mmadụ ị na-afụ bụ the sperm coming out of mkpụrụ amụ na-achọ ịga na egg. So iwu mmadụ ahụ otu anyị fụrụ mmadụ na ha na-achọ ịga na egg. So many people will make it to that ovary and so many people will die along the line before the ovary. Simple as ABCD, as above so below. As above so below. So only that strongest sperm will make it to that embryo. That is a philosophy. That is a philology. That is a cosmology. And the life you live is a philosophy. Ndị mmadụ aghọtara ihe a na-akọ ndị nkịtị na-akọgheri mgbe ọbụla ha na-ego ego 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 since ị chụwara ego ịchụtago ya. Since nne gị mụrụ gị ị na-achọ ime 40, ị na-achọ ime 50, ị na-achọ ime 30, ịchụtara ya. Ị gaa n'ala Hausa nwatakịrị 24 years anụ ọnụ nwaanyị ịtọ mụọ nụọ nke ịnọ, ọ nwekwaghị ụlọ, ọ napaghachi oke ọchịchọ, ọ naghị achọ oke ọchịchọ. Asịghị m ụnụ nụọ nwaanyị, asịghị m ụnụ zuo ochi, mana jos negodo nwoke a na-eri yabasị, onye a na-eri yabasị damanụ bụ bado na-eri yabasị na village ụnụ, data onye Hausa na-ere suya, ị ga-eri happy. Ị dị happy more than damanụ bụ yabasị, ị dị happy more than damanụ bụ sugarcane, ị dị happy more than him. You are not. Mmadụ nọkọta nnọọ kọrọ onwe ya ọrụ create onwe ya problem na-asị na mmadụ mere ya. Kedu gwa m ndị Hausa na-edi happy karịa? Gwa m ha many. Asị ka eme nsọ ala isi mba. We are hungry. Agụụ na-agụ anyị. Onye agụụ na-agụ hungry man is an angry man. Onye agụụ na-agụ. Nwanne you are a criminal. Onye ochi ka ịbụ. You are a criminal. Ịbụ onye ori. Onye agụụ na-agụ onye agụụ. That man bụ okpete na baro. Onye agha bụ okpete na baro. Ọ nke ka ya mma. Ajụjụ ka m na-ajụ. O bụ tomato. Onye a ndị Igbo na-akpọ ogbenye. Ogbenye wụ some intelligent man that blinded to his una amam ka asụ ya n'oyibo. Falsehood asị ịghọtago. Onye agha mere onwe ya ogbenye wụ truth, ya na-akpa wụ eziokwu, truth that blinded himself to that falsehood. Ọma onwe ya ogbenye asị onye iberibe. Ọwụghị ogbenye, ọwụghị poverty, ọwụ an intelligent man mere onwe ya ogbenye to blind that falsehood. Ọ ihe ogbenye n'ọnụ Igbo bụ ihe ahụ na-eche. Asị na mmadụ kowe aka, nwanne ikowe aka, onye kowere akpa ebe aka ya erughị ọtagbuo onwe na ahụfụ. Ihe afọ our boys ọ na-eko, gịnị ka ọ na-eko? Onwe ihe oji. You don't have nothing, then why are you feeling pompous? Enwere ihe ị nwere, then why ka ihe na-ekoro? Kedu ihe ị na-ekoro? You don't have anything. So onwezi onye chọrọ inyere gị aka, ọfụ ka ọtụba ya, ọ ya asị onye nke akpọta onye aka ozuo ya ochi ma ka o gwuo ya wayo. Mba, onye adị so. That's why ị gaa na West, onye Nigeria jee chọrọ anaghị enye ya ọrụ. Most of them anaghị enye ha ọrụ. Jee West, go and verify. Most of outside Nigeria, onye Nigeria bịa ha n'ebe ahụ si ya na-achọ ọrụ, ụwa anaghị enye ya anything. Ndị Hausa anaghị eme travel. Onye Hausa na-eme travel na-aga travel based on government support. So kedu ndị wụ ndị agha? Kedu ndị wụ ndị agha? Because ọ mmadụ ka a na-aya. Ọwụ na ndị Hausa anaghị eme travel, ke ndị na-eme travel na Nigeria and they ga outside Nigeria anaghị ekwu Nigeria ka ezi ndị ọ bụ ọkwa mmadụ ka a na-aya. Anyị ga-apụ na outside Nigeria,
anyị asị ndị gọọmenti ahụ we are not Nigerians, Nigerians are bad people. Aga na prison ajụ onye nke mba afa ya ọsị afịa bụ Emeka, ajụ onye nke ọzọ ọsị afịa bụ Oke, ajụ onye enwere ike bife ịkpọta mmadụ nọ n'ise, mmadụ ndị Igbo adịrịghị nọ n'ịtọ, nwere ike ndị nke ọzọ bụrụ ndị Benin ma ndị Yoruba, mana Naijiria adịkwa ha mma. We are not Nigerians. Nigeria is evil, they are criminals. Mana agụọ afa ndị nọ na nga die ha na-atụ ilu na nga hie nwanne, ị gaa na nga na ala bekee sọsọ Igbo ka a na-asụ gị, Igbo ka a na-asụ ebe ahụ. ịghọtago jos ọwụ na ị nwere information nwanne, go and verify ihe a na-agwa gị eziokwu ga na-agwa gị is a pathetic truth. Bịa na nga jee go to German prison, go to Swiss prison, go to Spanish prison, go to American prison, go to England prison, go to Denmark, go all those places my brother. I were anya gị gbara onwe Christmas, then you see why we are here. Ihe anyị na-ekwu jiri nwayọ ka ofe ruru arụ zụrụ gị nri. A na-eme na amarachaghị ihe niile, ịma nke ịma ihe niile, yet ordinary government in Nigeria enu aka na eru aka. Business, I won the business. We cannot boast of one single business center in across the whole southeast with south joined together. No single business center. Man, I name a business. I have a good wharf because wharf ka just ofen. No single business. IGA, we have money. We lack internet. We lack sense. So Nigeria cannot create any business center for you. No, because this is marketing. All the whole ndị Igbo nwere ego, they have businesses in Lagos, they have business in Abuja, they have business in Sabongeri. Ị gaa na Sabongeri, 90% of ndị na-azụ ndị Igbo ahịa na Sabongeri bụ ndị Igbo. Go and verify. Ị gaa na Lagos, most of people nọ n'Idumota na-azụ ahịa. Ndị na-azụ ha ahịa na-abịa azụ ha ahịa everyday bụ ndị Igbo. Most of their customers bụ ndị Igbo. Large numbers bụ ndị Igbo. Ndị na-azụ ahịa n'Idumota, Jankara, electrical parts, medicines, ha niile most of them bụ ndị Igbo, their customer. Now ejuzi onwe gị why ọwọ bụ not these people na-eme this business within themselves. Kedizie odoge anya na these people lack structure inside their mind because ha na-ebi ndụ ihe chi fotere. Ha na-ebi ndụ ihe chi fotere mana ịgwa ha detin ha aghọta ihe na-akọ. These people nna ndị enwe ha achara, ha enwe ha achara, enwe ha achara just like that. Enwere ihe ị ga-agwa onye ugwu mee na onye ugwu agaghị ekwe eme ya because ọ dị against his principle. Enwere ihe ị ga-agwa onye Yoruba mee na ọ gaghị ekwe eme ya, ọ ga-asị ọ dị against his principle because of benefit here. That thing go against his own interest. Ndị Igbo nwere interest, anyị enweghị interest because why all those things eji wee create interest with that ihe anyị na-ekwu maka ya, ọdịnala Igbo, omenala Igbo, nsọ ala Igbo, iwu ala Igbo, all those things with interest that we violated. Anyị aghọta ihe a na-akọ. Ịghọta? So ọwụ because of na anyị pụtara na-ekwu ọdịnala, onye ọbụla kwurube nwanne enweghị onye ji gị aka. You can say anything you like, onweghị onye ji gị, mana ihe a na-ekwu ị chọrọ ịbara onwe gị uru. Yes, ịchị ịbara onwe gị uru n'eziokwu gaa chọọ onye ma ihe. Ịghọta? Ihe ọbụla ị chọrọ ịma n'ụwa o nwere ndị mma ya, go towards them and you lay low. Asị na onye ndidi na-eri azụ ugbo, onye ndidi na-eri azụ ugbo. Gaa mee ka onye amaghị ihe, do behave like a fool, then you will get everything of nature. Anything you want from a king you must get if you behave like a servant to the king. But if you behave as a king, you can never learn anything from that king. Never. You can never. Ndị Igbo si n'Igbo, ndị mmadụ si Igbo enweghị eze. Ọ bụghị ya, ọ bụghị eziokwu.
ọ bụghị eziokwu. Igbo na-enwe eze. Igbo anaghị enwe oligarchy. Igbo enweghị oligarchy. Life prison king onye ka a na-ekwu maka ya. Igbo enwe eze. Igbo na-enwe eze. Eze ịma na eze bụ eze. So Igbo na-enwe eze because eze nke aha nwatakịrị amụọ ya ọfụ, eze ahụ ọ ga-ebuzo pụọ eze esighị ike, emesịa eze ahụ esighị ike adapụ, opụzie ọzọ nke ọzọ siri ike. So Igbo na-enwe eze every 50 month a na-eme ọnwa ahụ. Igbo na-enwe eze abalị ji ọfụ. So ji ọfụ ahụ ha na-eri bụ eze ọfụ ka ọ ji ọfụ bụ eze ọfụ. Eze a na-eche nje eze. So ọ bụghị na Igbo enweghị eze ka ha na-ekwu. Onye gwara gị? Ihe a na-ekwu the kind of eze, the kind ka a na-ekwu maka ya. Ọ bụghị oligarchy forever and ever. Ndị nke nwere kịta ọ dị ebe ọnwụọ nwa ya anọchie nwa ya wụrụ eze ka ha abụghị ya. That is what Igbo don't have, because in the olden days these ezes, these things were religion, all the under religious philosophy. So ọ bụghị onye nwụọ ọwụ ndị British mere ya warrant chief o ji wee wụrụzie like European West system of king. Ọ na-emezi onye bịazie ebe abịa nkọcha nonsense ọnwụọ nwa ya anọchie onwezi uru ọba. Ịghọtago? Mgbe ndị ochie o nwere process ị na-eji eme destiny process. A na-aga processes na-eme ka onye ọbụla nwere ọkwa n'ala Igbo nwee ezigbote akọ na uche. Ndị Igbo nwere the whole security, protect everything n'ụwa, to protect the land, everything in every aspect. Ha nwere within their own system. Ndị mmadụ apụtazie na the ego, this ego the devil. So onweghị onye ọbụla na-destroy ala Igbo apart from this nonsense. Ndị abụghị ndị Igbo n'ime mmụọ na eziokwu. Ha na-aza afọ Igbo okomoko na ngala bụ ihe na-egbu ha, and they never know that heaven and hell is the condition of the mind. They are dying inside because nothing will kill you outside. Everything that will kill you must surely come from your mind. Ihe ọbụla ga-egbu gị ga-esi n'ime obi gị wee pụta. Ịghọta? Ihe ọbụla ọsọkwa were accident ga-egbu gị, that thing must come from you, from inside you, not outside. Nothing kills you from outside. All that thing nọ n'ime gị, imegide that thing ị na-eme, megide that thing ị na-eme, one day ndị Igbo si monkey go market no go return. Ị nwere ike moto pịa gị na ire chere moto pịa gị, moto apịaghị gị. Ọ bụ arịrị onye na-akpọ dike erighị arịrị, nna ya ebiri arịrị ka iriri, ma ha na arịrị ka iriri. What makes a man is inside, not outside. Nothing will ever kill you from outside. Never. Mmadụ gbaa gị egbe gbagbuo gị, ọ dị ka ọ dị kpọsa, ọ dị ka ọ dị egoro. Either in your time you are living here not to return no more, or you are living here to return back, because mkpụrụ onye kụrụ ka ọ na-aghọ. Mkpụrụ onye kụrụ ka ọ ga. Life doesn't work that way. Unu na-eti eche mba, onye ọbụla nọ n'ụwa nwere chi ya n'ime ya ka ọ dị. Ịghọtago? So ihe niile unu fụrụ a na-akpọ gods n'ụwa is nothing but the picture shadow of natural force, which all of us represent from A to Z. From A to Z we represent all of them. So anyị bịa na-eme mpụ, na-ezu ohi, na-agba ama, na-eme ihe niile anyị na-eme. Chena o nwere egwu ndị ụka na-agụ na-atọ m ụtọ. Imesi ife na-eme n'azụ, iche na ọ dịghị onye hụrụ gị, ya bụrụ na m ahụghị gị, Chineke na-ele gị. Why o ji wee yuzuo Chineke dị unu aghọta? O kwefuru ya chi and eke. Ịghọta? O yuzuo Chukwu na-ele gị, ọ sị Chineke na-ele gị, because eke o nwere ihe a na-akpọ eke ọkụkọ gizzard. Ịma ihe o nwere ihe wu gizzard? Ịma ihe gizzard na-arụ? Onye ka eke na-arụ, i bind, ọ na-separate na bind, ọnọdụ a present. Chineke ụwa anya amaghị onye bụ onye, ụwa nka sochi ma onye bụ onye. Imesi ife na-eme n'azụ, iche na ọ dịghị onye hụrụ gị,
ya bụrụ na m ahụghị gị Chineke m na-ele gị. These people gụrụ egwu a pati ọbasi ha, ndị a bụ ndị ma Igbo ideology very well. Ihe mere bụ na ha lose hope. They lose hope because their own brothers left them. They have nothing to offer. They have to go into church. Most of our people gara church abụghị na because ha chọrọ ịga church, because ndị mmadụ na-akpọzi ndị omenala ndị ọjọọ, na ha bụ ndị ọjọọ, ha na-egbusi ndị mmadụ na village. Like this man a na-akpọ ka ha na-akpọ this man Mike Ejeagha, ha ka ha nkụ bara n'ụka without their own consent, because unfortunately ihe anyị na-eme today adịghị easy. Ọ bụghị onye ọbụla ma ya, ịghọtago ihe anyị na-eme today na ndozi ọdịnala. I chere ọ bụrụ na anyị amaghị maka ọdịnala Igbo anyị ga-ekwu unu amaghị ewu ndozi. Nwanne, to destroy is easy, to restore is difficult. Idozi ihe dị difficult. Ọ bụrụ na ị maghị from A to Z ihe niile anụmanụ niile nọ n'ala Igbo, ihe o representịrị, ma ụsụ ma ewu ma ọkụkọ ma udele ma egbe, ọkwa ọjị, ọkwa nzu, all those things represented. Ọ bụrụ na ị maghị ihe a niile, you can never talk about ndozi ọdịnala, because ị mara ihe ọ bụla the first place. Ọ bụ just ịwa ọjị, ịwasị ọjị, ekene orie na afọ na nkwọ, ndị bịa tara ọjị, ndị nke a bịa tara ọjị, ọ ijee na mmiri iwere nzu atụọ nzu aka nzu. Because these things, okay, this thing our program, ị gaghị eji that in program or a mind. Ndị mmadụ na-aga na ọdịnala Igbo based on ọdịnala Igbo, which is the name a na-ekwu maka ya, which is anyị bụ ndị Igbo, anyị bụ ndị ọdịnala Igbo. Ọ bụ na there is highest again ọwụrụ dibịa, enweghịzi ihe ọzọ. Iwepụ dibịa na ka ihe a ga-emekwa, ndị ahụ na-eme ọdịnala Igbo wepụgo dibịa from it na ka ihe a ga-eme. Iwepụ dibịa from it, have them become empty. Wepụ dibịa from it, nothing more, there is no content. Ihe anyị na-ekwu maka ya ndozi ọdịnala bụ each and every one of us, onye ọbụla kwere na ọdịnala Igbo should have everything about ọdịnala Igbo. Your morning prayer, ihe bụ ọjị, how do you do, because ihe a na-ekwu bụ to develop you from the animal nature to a human being. So all those things, how they work, you should know them to have yourself. Unless you mechọziri ịba atụrụ amaghị ụdọ, enwere ihe eji wee na-amanye nkịta ụdọ. O nwere ndị nkịta amanyere ụdọ, nwee nke amanye ha ụdọ. Ọ bụghị nkịta niile chen n'onu. Enwere nkịta ejighị chen n'onu, ọ bụghị nkịta niile bụ chen n'onu. Ịghọtago? So as long as na your intent na ọdịnala Igbo is to know God, ịgbara Amadioha, then you should go for information about it. Unless me wuzi onye iberibe, because onye iberibe amagha mgbe ekere eke ụkwa. Ị gaghị asị m na ị chọrọ something, you don't have any reason for it. Ị chọrọ iwu traditional man, what is your reason? Ị chọrọ you want to follow Igbo religion, then can you hear your reason for it? You must have a reason. Atheist, enwere ihe o mean, here is just an English word. Atheist means the same thing religion means. Simple. Kama ihe mee bụ na ha believe na that ka ha na-akpọ ya nwa bekee na-asị their own personal God. Ha believe na universal God. Simple. That is difference. Atheist mean people who believe in universal God. Or na ha believe one particular, that particular nwa bekee God. Simple. That is theism. So ndị mmadụ chekwa na atheism wee onye believe na God, ọ bụghị eziokwu. That is not true. As long as you see na chi will life force, that means there is a force in you. Eke nori na afọ na nkwọ is force. So whether you like it or not, the world operate by force. Moto na anya force. Ị na-afụ wind ka ọ na-eblow. Wind blows, sun shines. All these things are energies. So you cannot escape it. The best thing will look for better one. Associate yourself with it. Secure your mind, your spirit. Guide your spirit to direction, a destination. Guide your spirit to a destination.
don't just live like that onye nkịtị mba no. So anyị just hụpụta ihe na-ekwu maka ndozi ọdịnala because anyị chọrọ ego. We don't need your money. I don't want your money. Nwere ihe m ji eme. Ndị na-atụ contribution ifu ha ihe anyị ji eme bụ datin ịhụ ndị ụmụ akwụkwọ all those children ị na ha afụ ha. Don't you see them? Ifu condition ha na na-akpọ ụkwụ ha ji n'ụkwụ ndị a leaders of tomorrow. That is why anyị chọrọ nursery school. Anyị chọrọ imepe nursery school bido teach be kụzibere ụmụazị anyị from day one. As long as they give birth to them, we begin to nourish them with a new life. Also kwa ya na anyị bidoro from one school only. At least those one ndị agha nọ na klaasị ahụ will be different from other people. Una afụ ihe na-akpọ change. You see what is change? That is change. Anaghị amụ aka eme na nka. No, ọ dịghị possible like that. One, nsọ ala. If Africa believe in nsọ ala, nwanne, African problem goes away. I'm telling you the fact. Because they will never look for Egypt anymore. They will never look for because Egypt is Africa. The only problem bụ na there is no unified form in this present day. Ị gaghị agazi Egypt, ndị Arab ewere go. Arab is there na-akọzi tudie. So Ghana man can be onye nsọ ala. Ihe o nidiri anyị translate ye because akwụkwọ anyị dị complete set 36 360 degree. All the complete. So anyị nwere ike translate nwe to any language, to Ghana, to French, Francophone, Hausa, Yoruba. Kedu onye ọ bụ na-eme ọdịnala nyapụta ka anyị kwuo the thing. Come, let us talk about it. How do you convert your ọdịnala to ndị Hausa? Bịa gwa m, how do you do it? To ndị Yoruba. But ndị ndozi ọdịnala sị gị na we will translate our book, akwụkwọ Amadioha anyị, akwụkwọ ntarakara anyị, to any languages on earth. Any language. They can read and become passionate emotionally about their own belief inside them. Their own belief, because Amadioha is a universal God. Amadi is man of the people. Man of all. Prince of all. King of kings. Eternity upon eternity. Simple Igbo language you cannot understand. The mmadụ ga-ajụwa what is Amadioha. Amadi gịnị bụ Amadi n'ọnụ Igbo? Nwa Amadi, prince, man, ọha, all. Amadioha is also governor. Iwepụzi Amati only di master of the people, di ọha. Ama bụ gịnị? The law of the people. Also the law of the people, the law of the land. Amadioha means the law of the land also. You gotta go. Ndụ dị. That is why we are here. Anyị wụ ndị nsọ ala Igbo, ndị ndozi ọdịnala Igbo, ndị bịara idozi ọdịnala Igbo, because ọdịnala Igbo is a religion of the Igbo people which has been corrupted. So anyị bịara here to guide our people towards right direction, to make them get to the destination a na-akpọ ala nsọ, the holy land in Igbo land. There is a holy place waiting for us ndị nsọ ala in Igbo land. We have given land, enyega anyị and they have been given to us as ndị nsọ ala, and anyị ga-ebi ebe ahụ as ndị nsọ ala, the holy of holies, and that place ga-enwe gate. A ga-arụ ya, tinye ya gate entrance, one big gate entrance. Sọsọ ndị nsọ ala ga-abata n'ime biri ebe ahụ. Anyị need corruption, anyị need contaminated disease from these evil empires. No. N'ala nsọ enwere Lekki na Lagos, nwee Banana Republic. Ị ga ebe ahụ, ọ bụ na mmadụ akpọghọ gị kpọghọ na fon si gị bịata, ị gaghị abata nwudie. Gaa na Banana Republic, iche ịbata ebe ahụ, ị gaghị eme gị ala ahụ. Ọ gateman ga-akpọ onye na-aga na ịchọrọ. So I want to live in isolation so that we can anyị ga-eji able to develop our children. Ihu mgbe aha anyị pere mpe, enwee ndị nna ha mgbe ana Igbo dị mma, enwee ndị nna ha nwetara obere ego, ha bi na GRA,
ịma na mgbe ha si na GRA pụta saịdị ebe anyị bi mgbe ahụ ịhụ na ha na-akpa oke ha pụta enwere ka ha si eme asị na ndị agba aje ha bi na GRA. Yes na mgbe elu ha n'ọsọ ahụ ụkwa ha GRA nke kịta na ndị ochi na ndị ama juru n'ime mgbe adị Igbo ha n'Igbo onye bi na GRA pụta ọ pụta ha n'anya ezosie na nwe ebe anyị na-akpọ ebe a na-akpọ ugwu ndị ọcha na wọrịwọ that time na ugwu ndị ọcha anyị na-eji anya baisikụl nwere ugwu ndị ọcha ha awụrụ streeti ha awụ na anyị na-akpọ ya ugwu ndị ọcha maka awụrụ streeti ha awụ mgbe ahụ ndị okoko anyị ruo ebe ahụ anyị ewere baisikụl wa n'anya buru bọres anyị ruo ebe ahụ ka na-eji anya bọres bikọz etere ya ete wit moto komkom anyị na-arụ that time etere ebe ahụ ete wụọ ya wụọ life and direct ka m na-agwa ụnụ ihe a. So all the way ndị nsọ ala ga-esi ebi nwanne anyị nwetazu ha na the nọmba anyị needri for ndị nsọ ala anyị aga for ebe anyị na-ekwu okwu ya nwanne. We need to be isolated. We must be isolated from virus dịkwa true. Virus dị, we must isolate ourselves from virus. anyị need long time strategy so that ụmụazị anyị ga-amụzi amụ ga-etozi ha agaghị enwe contamination, ha agaghị enwe contact with these people nonsense, virus nonsense. Very asket supermarket ga-adị ebe ahụ, school ga-adị ebe ahụ, everything. Anyị ebute nnukwu lista desa ọ na-enye anyị ọkụ. Gịnị ka anyị na ndị a na-eje opi work onwe uru na opi work nwanne? You don't need the money, so ịnọdụ ebe ahụ ị na-eri nri na-eri agriculture, ịkọta nri rie everything ga-adị ebe ahụ, enweghị ihe nidiri ka iji ego eme araba nkụ. Ego iji egbe araba nkụ na ọ mgbe ị gara city ifu na nidiri ego, ịpụ na city ifu na nidiri ego much, ịpụ from city odoge ya, you don't need much money as such. Ọ ị ga na city ifuba treasure anwụnwa abịa, too much treasure, imewe window shopping. Ha ifu moto nke asị na na-ekwe ụgbọ nke ahụ, o meghị n'isi kam. Iburu Facebook ifu one boy na China ọ na-egosi necklace, ya gburu ozu osi ọgaranya na-epe mpe eduwodo na igburugbogbo ifu ya na Facebook o bugharịa gị gọtago because nwere onye obere okwe izu ochi na ama agụgharị because ị chọrọ ịdị ka ọgaranya na-epe mpe, ị chọrọ ịhụ bad guy because all these things are flashy, all the flashy and your spirit adịghị strong enough to stand them. All temptation ọnwa gị o nwere ike nwata gị the first day ị ga-eso aka ije mpịaka aka akpara gị, the first day ka ije dị mpịaka asị onye ọfụ na ọ dị ka mgbe anyị bịara obodo oyibo ọfụ ndị na-akpọ ọgwụ n'ọnụ nwere ike ịgbara m witness. Iburu the thing n'ọnụ otu a ndị eke bịa, nwere ike onye gị na ya so. O nwere nwa nga ya na-akpọ jeje data na Germany. So jeje na-akpụ n'ọgwụ n'ọnụ, eruo ebe a na-agba ọgwụ enwe ka esi wee fụ onye dịtụ clean small, ọsị jeje ebutore gị enyi jeje ha na jeje sa agba ọgbọ, ọsị jeje ebutuo na obutubekwe ha ọsị jeje ebutuo onye ruo ofu mbọsị eke ezigbo eke wee bịazie ebe ha jere ọgbọ n'ọnwa ụtụtụ otu a ọ na otu a na ebe ahụ eke si na-azụ ụta hịọ ya aka na akpịrị gbaa jide ozugbo o tie jeje ebutuo onye nke ya onye na-awa anya mgbe ọbụla na-asị jeje na obutu onye ọgbọrọ dị otu na otu agbụnye eke n'aka. Eke mana ọ bịara ọfụ ma ihe eke gwara ya, eke si ya na ọ na-afụ ihe niile na-eme ebe a na iwu new person, ọ narị ya dị ahịa si anaba, because ọ ma na onye ọfụ jeje ebutuo and enwere ike mgbe ọ bịara Germany ahụ enwere so many people na Germany ọ fụrụ ha ka ha bụ akpa si ọrụ na-abata, mana dị ụtọ na ọfụgo mgbe ahụ nọba anyị ọ na-afụcha Facebook ebe flash ọ chọrọ igbu ozu taa na echi, ọ chọrọ igbu gị ogbo ịhụ na aka abaghị m ntị, ọ baa Germany ozugbo eburu ya
pịa n'ime nga kwụtọkọtọ ozu ogbuhu iro ọfụ. Mana e nwekwere ndị na-arụ ọrụ mgbe aha ndị agha na-arụkwa ọrụ ahụ nọdụ ọfụma na-eriju afọ, but duta ama iberibe ya chekwere o chere na ya ga-ọtụ ọgwụ ahụ kara ndị agha na-eriju afọ mma, ndị agha na-arụ ọrụ eriju afọ. N'ala bekee ndị na-arụ ọrụ enweghị ụdị moto ha anaghị agba, enweghị ụdị ụlọ ha arụghị, doduto ha na-arụ ọrụ ha, they know the value of money. So ịfụ ha iche na ha enweghị ego, but because ha ama value of money, nke nwa na onwe gị na-eme na ị nwere ego, at the end of the day ị ga-akpọ ndị agha na-arụ ọrụ ha chọrọ gị obere ego, ọ bụ na mụgwụ kwụọ ọgwụgwọ ka nyechi aha azụ ma akpa aha gị bata nkatị mmadụ na-akụ gị next week ka enye ya. Ọ ga-esi ekwu ya sị na nzọchọgodi m 100 ebe a next week anye gị. O nwere ike o nwere nnụnụ ọ chọrọ ịkpọpụ ahịa, o jebekwe nna ya nwee pọtụ, nnụnụ apụbekwa apụo, ọ sị gị mgbe nnụnụ bata ka onye gị ego. Next week ruo, nwanne ha ofe akwa na 100 euro nkọ, ọ sị gị nna nwanne onwe biznes mmekọrọ akụ na biko nwere m ndidi, enwe biznes mmekọrọ. Mgbe ị na-eche inye ya ego ahụ gịnị okwu nọ biznes mee ka inye onye gị ego? Mba, ọ sị gị na ọ ga-enye gị next week, which ngị nwa makwa ịghọtago ije ọsụrụ ka ị tụọ lọkụ, bikos ọ bụrụ na inye ihe mgbe ahụ sị na nwanne gị nwoke ihe na-esiri ike gbaa nkịtị, inye ya dimon next week ọ gaghị enye gị dị ego. Next thing ịkpọzi na fon ọ gaghị ebu igwe. Next thing bụ okwusi ekwu ọsị na maka 100 euro ka iji akparị m na last month last year ego niile m mefu last year eji m 20 million rụọ nwaanyị jiri 50 million rụọ ụlọ onye ọ gbasara. Ụlọ eji 50 million were na-eru ahịa na village onwe ha onye bie, ọwa amamihe dị ha. Disorganized people, very very disorganized. Ihe m na-agwa gị ihe ahụ life experience, life experience. Mmadụ ga-eresi ụlọ nna ya resi ya anị were bịa ala bekee, ruo ala bekee isi ya mba n'ụzọ a ka a na-esi, ọsị gị mba gịnị ka ọ ya bere ebe a under 6 months ka ọ nachighị azụ. O nwere ike ọnọgo 18 years na ala bekee, 4 years outside, 14 years na prison. Ọkwa onye si ka ọ bịaruo ozugbo ka ọ na ozugbo ịbịasị ya nwanne oyime agbago m gị na oyime aka m ịgba gị na enweghị iche n'ime. The same thing ka nna akwụkwọ ndị nọ na be anyị nwanne. Ọ ka mma na ị na-ebu onye oburu mbọchị weekend ikilin ya up were ego i butere n'oburu wee yiri akwa, a ga-ebunite gị from dustbin. You will rise from down up. Enwere ndị ma ihe n'ụwa, enwere ndị na-arụ ọrụ akwụkwọ, nwee ndị na-atụ akwụkwọ, nwee ndị na-atụ ihe niile. Akara onye ọbụla abụghị ofu, ọ bụrụ akara aka gị. Akara aka onye na-eduje, ime nke izizi ọkụọ, ime nke ịbụọ ọkụọ, ime nke ịtọ, ị na-esi ọnwụ nwanne. Ọrụzie echi isi ọnwụ ndị village na-eme gị. Enwere onye akara aka ya bụ na village ọwụhụ Lagos. Enwere ndị bịa ala bekee, the first day o jere ọgbọ o nweta kọstọma, onye hazi eji ọgbọ ege nọrọ nna ya na-akpọ ihe fon ya ji wee go ask, ọ na-akpọ fon bife mara ihe na-eme nsisi month ogbuo ruo ụlọ gụgasị everything. Yes, ị nwere ike ịfụ ya isi n'ụtọ ahụ ya adịrị gị iru ebe ahụ gị na ahụfụ a na-eme ya ka mezie isi na adịzibụ onye bịara ụnyaahụ ogbu onye sinsi m bịara Suez enwebe ihe na-eme ndị be anyị kpọọ mmụ na fon mma nna anyị enwere dibịa ịma biko amagha m ihe na-eme eme ndị niile m bidochara ahịa na Suez anyị na-egbucha na gwogwo nke ọbụla ntiri aka ọkụọ ibi na-achụgo m n'ụlọ kịta ka ihe mmemme ihe a nna biko chọrọ m dibịa biko a ga-agba afa ka a mara m onwe ihe nna nna anyị metere. Yes, this year nesting mono Germany mono everywhere. This is normal because oche ọma ha na akara aka onye na-edu ya, akara aka onye na-edu ya ọnya ka a na-agwa gị ya na ihe a na-eme ebe a nwanne. Ịgba afa should not be personal anymore. N'akwụkwọ nta na akara anyị ịgba afa dị ebe ahụ. Take yourself the book and read what is afa and know what you have to do for the prayers. You must keep them. Those prayers is very important. Ọ dị ka note.
those prayers in the book you must say them accordingly. Nwanne mmadụ anaghị na ego na-agbara gị afa rubbish nonsense. Ihe ahụ nwanne agafego that level. Na Bible ahụ iji afa nọ ya n'ime, Koran afa nọ ya n'ime, ọ dị ebe ahụ. Onweghị onye na-agbara gị ya, ọ dị there. All those things ka ị na-agụ as prayers every day by day. Ihe ahụ ị na-afọ na asị na a na-adị ka story. Ọ sị gị na Abraham ji jee ebe nwa, ejikwa eje ebe nwa, o ji wee si ebe a pụọ jebe ebe a. Ihe ahụ afa ka a na-agbadatin, because ọ ma na every human being represent the same thing. Moses ji wee jee na disi jee na ebe nwa, o jee na mountain ebe ihe 10 commandment. Ihe ahụ afa ka a na-agba. Ọ gbasịa dị afa onye gị solution. Mgbe Moses bara ọsịa gwa ndị Israelite they should do like this, do like this. Israelite ogonwa simple, you should do this, you should do that, you should do that. Ka ihe a na-aga ewere ego nye mmadụ ọ na-emebisiri ya ego ị na-afụ ha afụ. Ihe na-esiri gị ike nna enwere ihe na-aghọta ha na ndị be anyị. Ihe na-esiri gị ike ijekwuru pastọ ma ọ bụ dibịa whatever, iji ha ego ọchị gị weta ego ị ga-ajụgodi dị dibịa ma ọ dị pastọ ahụ sị ya ọga a sị m gị na-enwe ihe m na-eme na-aga aga ya ka m bịawara ebe a na so onwe nke iji nye m kedụ nke m nweta ego, enwe nke iji nye m ejighị m ana njibewa. Mana these people ga-aga jebiri ego sefere ihe ha na-enwe wee jewere ego nye this man. Ị na-enye this man ego a now based on what? Ọ bụ ọgbasịara gị dị afa tụsịara gị aja aha, gịnị mebezie? Gịnị mebezie? Nwanne, the spirit only needs guide. There is a job in this life. Enwere aja, nwee mmiri, nwee ọkụ, nwee ihe niile. All those things were the source of money. There is divine, there is human, and there is element. These three things makes up everything in life. You can have anything you want based on your desire. Everything you chọrọ wee nwe, but only not in America. Ịbụghị onye America, ọ ga-adị gị difficult to set a foundation in America. Ị na-adị na Spain, ịbụghị onye Spain, ọ ga-adịrị gị difficult. The only place ị nwere freedom to have or to build anything is in your village, not even in Lagos. Not even in Lagos. Ma ọ bụrụ na ị chọrọ ile a foundation, ọgwa because akpata atụfuo abụghị ọgaranya, ịzụ ahịa abụrụ rich. Ịnọdị na village unu with this kind information anyị ji. That's why anyị ji si unu na unless bụ onye nsọ ala, we will never trust you because we understand the mind of human being. It is not stable unless you make it stable. ịghọtago? Ọ dịghị otu aha ndị be si wee chee. It is not. The love and hate is the same thing, only different in degree, differs in degree, that's all. That is why mmadụ bịa ha na ebe a call nonsense about ndozi ọdịnala. I don't, because ịnọghọ m n'ihu, ịnọdị m n'ihu, m jide egbe agbatuo m gị n'ala. I swear, m jide egbe naanị ka m na-apịatụ gị straight ahead because I need m gị. Ị mara ihe anyị bịara ebe ime, you don't know why we are here. You don't know. So if you don't know, get out. Si ebe a pụọ. You mara about life. Mgbe ndozi ọdịnala bidoro ya kpọrọ gị mba, then you come, you like ihe a na-eme, then walk out. Ịma bụ eme ya ghara ị na-eme ya sinsi. You know, ịma eme ya mba, then na ị ga-agwazi anyị ka a ga-esi eme ya. Why you not eme since now? Why you never started this before? Why you not eme since? Ị na-abịa agwa anyị ka anyị si eme ya, isi gị mba n'otu a ka anyị chọrọ isi wee mee ya. Ị na-eme anyị force. Nwanna ya o mere gị force bịa. Anyị o mere gị force bịa. Mmarakwa ụzọ isi bịa sikwa ụzọ aha pụọ. Men market ama na ofu onye abịa anyị. Hey, ndozi ọdịnala is doing well, but they must do like this, they must do like this. Onye gwara gị?
how do you know that we must do like that? Ịnọ mgbe anyị nụrụ ozu, ịma ihe anyị plan, ịma ebe anyị na-eje, then why did you say you must do like this, must do like this? Enwere akwụkwọ anyị na gị, nwere ebe anyị na gị dizaịnịrị maapụ anyị nọ wee na-agba si n'ebe a ka anyị ga-esi ebe a? Mba. Then why kwana iji ekwu? Because o nwere onye ọbụla nọ ebe a na-akpa nkata ndozi ọdịnala, ọ gaghị ekwe na Facebook because ọ na-akpa dị nkata. Ịghọtago, mara ebe a na-eje, mara ka a ga-esi. So onye ọbụla kwuru na Facebook is ignorant or a fool ka ọ bụ, because ọ mara ihe a na-akọ. O soghọ n'ihe a na-eme. He want to force himself in. Nwanne, ndozi ọdịnala abụrụ Igbo meeting and can never be. Ihe a bụ a divine movement. A divine movement, not even freedom fighting. It's a divine movement. You mara ihe a na-akọ. You got to go. It's a divine movement. Ọ na-achakwa ọkụ, ọ na-achakwa mmadụ ọkụ. Onye ọbụla gara against ndozi ọdịnala ọ gaghị arahụ ụra abalị. Jee jụọ ese. Because ịmaghị ka m kọwara gị ihe ka mmụọ si arụ ọrụ. All those things ị na-aga na ndozi ọdịnala, ị na-amụtasị ihe, na-amụta ihe, na-amụta ihe, na-amụta ihe. Mbọsị ọbụla ịta ọnụrụ against ndozi ọdịnala, all those things ị mụtara ndozi ọdịnala will begin to torment you. They will start tormenting you. Because ọ nwere ihe na-akpọ orikọ n'ọnụ Igbo. Orikọ n'ọnụ Igbo bụ na ị gaghị eri ihe mmadụ chere echiche ọjọọ. Akụrụ ya n'ọfọ. Akụrụ ya n'ọfọ. Amụrụ m n'ime amaala. N'ime amaala ka amụrụ m. Odo na my father mechara jebe ụka mana ekweghị m. Agara m seminary school mana mfụ na akara aka m adịghị ebe ahụ. Ịghọtago? So ihe niile m na-agwa ụnụ ebe a bụ ihe si na mmụọ Igbo, ana Igbo wee pụta. O nweghị onye n'ime ụnụ ụjọ nwere ike ikwunwu, ụjọ nwere ike ikwenwu, o vibrate ye Amadioha si. Amadioha ọkwa law, ọkwa law, ọkwa iwu ka ọ bụ. Law is a law of the land. Ịghọtago? Law of the land. So enweghị m ike ijie na-akọ nonsense. Agaghị m eme. If I do it, it go against or go against me straight ahead. Agaghị m eji akọtu life and direct. So all your own unborn children, because you are stingy, if never think about your own child. I care for your children, not you. Nwere ihe m ji ga-eme. Mmanụ na amụchisi nwa everywhere. You are born everywhere every day without any plan for the children. You don't have none, but none. From for juaba. Chọrọ ịbata nwa echi. Nsọ ala Igbo is for the children coming after us. The land ha ga-eli, they will live in a holy land, ebe dị nsọ. Fụ ụmụnne ha n'anya dịka ha si fụ onwe ha n'anya. Fụ ụmụnne ha n'anya dịka ha si fụ onwe ha n'anya. We have enemy. Ndị Igbo so enemy ka ha na-create. Enemy. Mmadụ bịara na ndozi ọdịnala Igbo. Ọ sị ya like ihe anyị na-eme. Gwanụ m ka anyị si wee were enemy to him now. Udoro ga na this stupid people ndị animal. Gwa ka ihe mere anyị your enemy. Can you tell me why we are your enemy? I'm telling you. Anyekwa njụka m na-ajụ. Ị bịara ebe a. Isi ọ bụghị ihe mere respect ka ịfụrụ. Mana ọkwa ihe mere respect, ọkwa ihe anyị nwe mere respect. Ihe mere respect, ọ bụ ya ka ịfụrụ. Then what is the enemy? Ka ihe mere enemy? Njụka m na-ajụ. Kedu ihe mere enemy? Nna agara m na school. Gaa ebe ahụ, ntị na this school na I like him, their subject. Nsi ebe ahụ pụọ. Kedu ihe mere enemy to that school? Odo ga na ndị some people amara eche uche. Ifu ka ha na vibrate na-aba. What is that? Gịnị bụ problem? Hey, ndozi ọdịnala, ọ sị anyị egbu n'ewu. Ọ ya bụ mere enemy. Ọ sị ga-egbu n'ewu. Ọ sị na ndị ndozi ọdịnala anaghị egbu ewu. Na anyị chọrọ ka ị na-ekpere chi gị n'ime mmụọ na eziokwu. Na-egbu na anụmanụ na-enwe ihe o mere gị. Ọ nyanwa mere gị enemy. That is why the enemy. Na isi ọdịkwa mmadụ mma. O nwere mgbe ha bịara be gị kụọrọ gị aka ị na-egbu ewu, ha nara gị egbu gị. Ndozi ọdịnala ha na-ekwu maka religion. Ọdịnala Igbo bụ gịnị? Ha na-ekwu
maka sayensị and teknọlọji esi aga eme sayensị ọsị mba nwanne onwe ejighị aka mere sayensị mepee ya na so ka ekwenu ihe wụ the problem odoga ya na these people na-akọghịrị isi adịghị ha mma odoga ya na tormenting all those things they learn from us is tormenting them. Ara bụ ihe na-aghọ ha, ara bụ ihe na-apụ ndị a ezigbo ara na-enweghị digrii, ezigbo ara na-enweghị digrii na-apụ ndị a. Ndozi ọdịnala ji si eji wee sị ya since ahụ eji wee sị gị what have you done, where is your curriculum, anyị chọrọ ime something, you want to do something in your own name, not in name of ndozi ọdịnala. Isi anyị nye gị ego mba, ego anyị anaghị enye mmadụ unless you want to do something for ndozi ọdịnala we give you money. Ọnwụ na isi na enyeghị m ya na ndozi ọdịnala anyị agaghị enye gị ego. No, yes ese weta ego ọjụ enwere ego ya edebere gị ị chọrọ ime a project in your own personal project, isi anyị nye gị ego, anyị sị mba, anyị awara ajọ mmadụ. Ndozi ọdịnala is a philosophy on its own to restore the Igbo dignity, to restore the sanity in ala Igbo. Amaghị m ịghọtakwara this thing.